agwago ndị guidance counselors niile bụ ndị nke nọ n'ọnọdụ mmụta na Anambra steeti ka ha bụrụ ndị nke ga-eme ka ebumnobi eji wee mara ndị Igbo nakwa ịlụso ọrụ ike na nsọpụrụ nye ndị okenye nke eji wee mara anyị pụta ife. Onye isi oche Post Primary School Service Commission PPSSC ọkammụta Nkechi Ikedugu nyere ntụziaka anụnwa n'oge o mepere nkụzi ihe otu ụbọchị nke isiokwu ya bụ onye bụ kanselọ nke a chịkọbara na ụlọ akwụkwọ nwere na Anambra steeti maka ndị kanselọs niile Girls Secondary School Ọka. Ka anyị wetara gị akụkọ a site na studio anyị. Ọkammụta Ikedugu gwakwara ndị ahụ na-enye ndụmọdụ akpọrọ ndị kanselọs si dịka ha bụ ndị na-eweta mgbanwe ka ha nye aka mee ka ụlọ akwụkwọ dịkwa otu ọ na-adị na mbụ site n'ịkụziri ụmụ akwụkwọ ịgbasi mbọ ike inye ndị okenye nsọpụrụ bụ ihe ga-enyere ha aka ịbụ mmadụ. O kwukwara mkpa ọ dị na iso ụzọ ọcha gbute ọcha igbute abụrụ ihe kwesịrị ekwesị ka ha wepụkwa anya n'ihe gbasara oke ite na eze nwaanyị na ihe ndị ọjọọ dị iche iche nke na-eme n'obodo anyị n'ụbọchị taa nke ọ sị na ọ na-ebute mmebi. Ọ gakwara n'iru gwa ndị kanselọ ahụ ka ha gbakwa mbọ na-enyere ụmụ akwụkwọ aka site n'ịkụziri ha ọlụ aka na inwekwa ezi akparamagwa nke ọ sị na ọ ga-enyere ha aka ịbụ mmadụ. Ụmụ nwaanyị amaghịzi ha na-abụ hard work. Yahoo oke ite ihe na-ahụzi kịta ọ na-ahụbe bifọ. Achọrọ m ka unu gbaa mbọ chee echiche ihe unu ihe anyị ga-eme na school system ka school system anyị dị etu ọ dị 20 years ago. Ụmụaka anyị marụkwa the right thing to do. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.